Igbo ndị ọma na-ege ntị, ekele m unu. Last time anyị kwuru maka ndị dibia na ihe ha kwesịrị ịdị na-eme. Anyị ga-agba mbọ na-eweta ka n'Igbo si wee dị, ma na ya ga-atọghata ụmụnna anyị ka ọ na biwe ezigbo ndụ ma mewe ihe kwesịrị na a ga-eme. Ndị ọ ga-abụkwa na-ajụkwa n'ajụjụ ewu ha ga-akọwa ka n'Igbo be anyị dị. Na mgbe gboo ewegasị dibia dị iche iche. Ndị na-aza dibia buru ibu. Anyị akọwago ihe dibia bụ kama mana ekele ọrụ eke nke ọbụla nwere ihe ọ na-arụ. Den onye wee amara dị iche o nwere ike ọ na-arụ ịtọ na ịnọ n'ime ha, mana kịta nsogbu ọbụla iwe dibia ọbụla ga-asị gị na ya na-emekọtacha ha ncha niile. Na mgbe gboo ewe dibia mgbọrọgwụ na mkpa akwụkwọ, ndị nke a bụ maka ịgwọ ndị mmadụ ọya. Ewe dibia ndị nke na-agwọ maka ndị ọgbanje. Ewe dibia na-agwọ ndị ara. Wee ndị bụ ndị eze nwanyị, ihe ha na-arụ bụ ihe banyere ihe mmiri, na ndị otu na-eyi ya nsogbu, na ndị mmiri na-eyi ya nsogbu. Otu a ka ha ga-etijere hawa. Den nke ka ndị dibia asara wee dibia bụ ịgba afa ka ọ na-arụ. Den ewezi ike ọ mara afa, ọ makwụrụ ọgwụ na-agba ma ịtọ ka ha si arụ ọrụ. Iji ebe dibia na-agba afa, ọ gbachala gị afa, okwu ihe bụ nsogbu gị, ihe ga-abụ solution. Den ọ bụrụ nọ nke ọ ga-emewu, ọ gwa gị na ya ga-emewu, o mee ya. Ọ bụrụ nke ọ na-ama mmewu, mmebi nọ ya ga-eje na mmiri mee, mana ya wa ada ejewu na mmiri, o sendezie gị na nke onye na-arụ ọrụ mmiri ọ ya ha eje rụọ. Ewe dibia ndị amoosu, dibia na-anapụta mmadụ na amoosu. Ịma na ewe white witch and black witch, aka ga-abịa kụzie maka nke ahụ. Den onye agba afa, ọ bụrụ na onye arụ na-aya bụ ọsọ ya na ihe dị etu a dị etu a sị na anabe nna gị, achọwa dibia ndị nke na-arụ ọrụ. Ọ bụrụ onye nya ndị na-aya, achọba onye nke dibia mgbọrọgwụ na mkpa akwụkwọ. Wee dibia ndị na-agba ọkpụkpụ mara ha na-arụ. Hence ichi na ezinụlọ na-apụta o metụ gị ọsọ abụ na ọkpụkpụ agbajichara agbaji, o metụ gị aka kee ya before you know it, o treat gụwasị na ịmụtago ka esi eme ime ya ahụ ọma ndị mma, maka ihe a bụ oyiyi Chukwu yegasịrị ndị Igbo na family by family. Otu a ka ihe si dịchafụ na mbụ, mana kịta onye ọbụla dibia ga-agbara gị afa. Ọ bụrụ ọrụ mmiri ọ ga-arụ, ọ bụrụ ọrụ ezinụlọ ọ ga-arụ, ọ bụrụ ọrụ gịnị, ihe ọbụla bụ ihe ikwu na ya bụ problem gị. Ọ dịzị ka ndị a na-ere ọgwụ ga-agwa gị na ọgwụ ga-agwọ isi ọwụwa, gwọ afọ, gwọ infection, gwọ operation na ewere iwere. Otu a ọ dị ihe a ka anyị wezi na be anyị. Anyị na-asị biko ka ha nyere na ya aka, ka ihe ahụ ọbụla na-eti mkpu ka anyị na-chee back to our root, na-chee back to our root. Ya bụ na anyị machitezikwe to our root wa emebi ọya ahụ na-asịrapụ nke ahụ ọ na-eme na ke platform iset ọ ga-abụ ọbata ọ dịrị ya peaceful, ọfụkwa na ihe ahụ ị na-agwa ya bụ eziokwu. Ọrụ anyị bụ ịgwa gị eziokwu, ndị otu a ka anyị ga-esi wee na-akụzi ya. Ndị ga na-akpa iyi ga na-akpa iyi, ndị ga-aghọta ya ga-aghọta. Udo dịkọrọ ya ọbụla chọrọ udo, ma mata na ka onye si eme ka ekwesị akpa.